Yeah, she's like pushing down her phone. Pushing. Ndewo unu ndị ọma na-elere anyị ụbọchị taa. Aka m bụ nwanne ụmụ nwaanyị. Tata ihe unu ga-akpọ m bụ Lọlọ Amaala. Onye mụ na ya na ebe a bụ High Chief Nwaka Amanze Agbaro Ngene Akamjocha one of the Benedictine Ancient Kingdom. Ime mba nọ Imo Steeti. Daalụnụ. Ọ kọwago onwe ya. Chief, ịbụ onye Igbo maka na ọ bụ ndị Igbo na-echi echimechi chief. O so n'otu echimechi a na-echi ndị Igbo ndị tozuru etozu. Tupu echienu gị echimechi, a ga-ahụ na itozuru oke na ihe a na-achọ n'obodo. Akwa ya? Taa anyị chọrọ ileba anya na ihe gbasara ndị eze Igbo. Kedu ndị bụ ndị eze Igbo dịka otu onye na-arụ ọrụ n'okpuru ọchịchị ha? Kedu ndị ị ga-akọwara anyị bụ ndị eze Igbo? Eze Igbo, eze dị abụọ. Enwere eze ọdịnala ka obodo nọ n'onwe ya. Ndị a bụ eze n'obi n'obi dịka autonomous community by autonomous community. Bete enwere eze ndị Igbo n'ịma atụ. Ịbịa na ihe dịka Yoruba maọbụ Hausa, ebe ndị Igbo juru n'ukwu, ihe dịka South East and South West, ha ga-enwe nwa afọ ha rijuru afọ ebe ahụ. A ga-achịkọta kachie eze ndị Igbo nọchitere ha anya, ikwuchitere ha mgbe a na-akpagbu ha mana gọọmenti mana obodo. Ndị a bụ eze ndị Igbo, abụghị n'ụzọ ntọala onye dị iche. Abịakwanụ nke ọzọ, enweziri eze ndị Igbo generally nọchitere anya ndị eze ndị Igbo niile nọ n'ala Igbo, dịka Chikwu Okwu na Naịjirịa, dịka ịma atụ late eze Iwu Anyanwụ. Ọbịa bụ onye nyere chairman eze ndị Igbo. Enwe okwu ekwuwere na gọọmenti, ọ ya ga-agakwuchite ya, lọtazie akpọkọ ndị eze niile si lekwenye gaganụ. Ọtakosiri dị. Daalụ Chief. Ihe ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị bụ, kedu ọrụ dịra ndị eze obodo na obodo ha nọ n'ime? Eze bụ, ịbịa na bekee, how the first citizen. Ọ ha bụ mbụ maọbụ nwata maọbụ okenye. Ọ ghọọla onye isi mbọ, ya na-ewe oke, ya na-eme ka obodo gaa n'iru. Obodo lawa azụ, nsogbu dịrị n'obodo, ọ eze ha ga-apụta ka ekwe kpọọ ndị nze na ọzọ, ndị ọnụ na-eruru n'okwu n'obodo, si emagha kọsasị eze ga-anọ n'obodo ala arọ. Ọnụ dịrị eze buru ibu, mana ndị okenye, mana ụmụ ndị ntorobịa, mana ụmụ nwaanyị alụ alụ, ọwa eze na-ahụ maka ya. Obodo na-emepe emepe, ihe ọbụla gọọmenti na-eweta n'obodo, ọwa eze na-ahụ maka ya. Ndewo. Ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị wee bụrụ, e nwere ogo mmadụ nwere ike iru tupu echie ya eze n'ala Igbo? Ochichi eze dị n'iche n'iche. Enwere eze na-echiwe asọghị na mepim. Ọ bụrụ na nwa afọ, maka ịma ihe gbasara eze wụ hereditary, a na-adọ eze adọ. O wee pim, ya epile epi, asịkwara na eze ha nwụọna, ọ prince ya, ọkpara ya onye ga-anọchi enu. Ọ bụrụ na o tolitebe, enwere onye ga-edepụtaize ya ga na-agasitere ụka. Ọ bụrụ ebe enwere traditional prime minister, ya bụ assistant osote eze, ga na-ahazi obodo tutu nwa ya ahụ etopụta n'okorobịa, ihe ji nwoke eme.
echie ya echichi, enye ntụziaka, ekpuwe okpu, ya gọzie eze. A na-anọkọta asị chie m eze. Daalụ. Ajụjụ m ọzọ wee bụrụ, enweghị mgbagwoju anya m na-ahụ n'obodo anyị ugbu a. Atụlikọtakarịgidere m ihe ndị ahụ, ana m aghọta ihe banyere isiokwu a na oge mbụ. Ama m na ndị gọọmenti enweghị ọnụ na ihe gbasara ọchịchị ọdịnala. Oge mbụ ama m na onye isi ọchịchị steeti anaghị akpọ eze oku ma ụzọ bịa hụ m, the forces you are in my office. Mana ugbu a ndị eze na-esizi na be ha chọrọ onye gọvanọ bịawa n'ụlọ ya. O kwesịrị ịdị otu ahụ? Nwada, ọhịa ji esi obodo akwụ ọtọọla. A na-enye ugwu onye ugwu kwesịrị. Nwatakịrị aga abịa gwa nne ya so kelee m. Nwatakịrị ga-ekele nne ya, nna so nwa m dịkwara gị mma. Gọvanọ ihe ndị bekee na-akpọ politiks, ndọrọ ndọrọ. Ọ wochie aba ya achịcha ya ala. Mana ihe gbasara eze wepi m. Ị ga-aha mgbe gọvanọ Owerri nọ, gọvanọ nke anyị were na ichefuru aha ya. Echefuru m anya. Mgbe Ikweche nọ, asọ Ikweche nakwa Echeke. Ọ mgbe na-enye ndị eze respect. Mana dịka politicized ya na gọvanọ ga-anọ idol party member ya hụ ekewuru obodo, ya sị echiele gị eze autonomous, abịa nwezie respect. Ma ọ bụghị ya, gọvanọ kwesịrị inye eze ugwu asị nna. Ọbụghadụ gọvanọ eze inyezi gọvanọ ugwu asị onye na-achị achị. Kama a na-asị ugwu nkwanye nkwanye nwanyị amụtebi ya. Gọvanọ ga-akwari ndị eze ugwu, ndị eze kwari gọvanọ. Ọbụghị abịa chere ya echere. Ịga na emia, enwebe ị ga-asị emia ọ bịa chere gọvanọ bifo gọvanọ bịa. Ya bụrụ na ebe gọvanọ bụ ebe nọt, a na-enye ndị enyi ya ugwu. Ọ bụrụ dịka obi m na ya bịara na, ọ bụrụ na ọwụ gọvanọ bịara, ọ ga-atọ na mbara ala, ọ wụ onye eze ga-anọdụ n'oche. Mana ọnwụ hoto na-egbu ya ebe. Ọ bụ eziokwu, a na-enye respect, a na-afashọn nwa ya. Mana gọvanọ kwesịrị ịkwarịrị ndị eze ugwu, ndị eze akwakwara na ya. Mana ọ wụghị ịbịa ime ya bọị bọị. Ọ wụlaala na nyere na m nyere gị oche ahụ ịjụ medispan napụrụ okpu. Ọ ya ihe ji gbanwe. Ndewo Chief, ịsachana m ya ka m si chọọ ya. Ndị ọma na-ege m ntị, unu anụgo ihe Chief anyị kwuru banyere ọchịchị eze ọdịnala Igbo. Biko, ọ bụrụ na enwe ihe ị nwere ikwu banyere ajụjụ ọnụ m gbara ya n'ụbọchị taa, ọ ga-amasịkwa m ka ị gaa na comment section, ị gakwuo obi gị banyere okwu anyị kwuru n'ụbọchị taa. Dịka m si kwuo na mgbe aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, onye nụrụ olu m ya tụso ozi a ka o ruo ọha na eze ntị. Chief, ndewo. Chi ngozie gị, kakwa nka. Ndewo. Ijeọma.